And I can madam Jugagi. Oko maka sister Mangina Chief Imo. Madam si na ha daruzi. Ha jizi aka ha chụọ ha si na ha daruzi. And ozugbo ụzọ ha pụrụ, madam bido chọwa ego. Nne m, amaghịkwa m nke m ma ekwu na nke amaghịkwa m. If the show won't have us, can't hack at one just one money for song. Ịjụọ m njọ onye, amaghịkwa m, biko kwe achọkwa m iko ihe nna amaghọ. Wee kwe ihe ị na-eme, apụọla. Amaghịkwa m. Doc, biko, nwanyị nwa nwa. Ka ihe mere nwanyị? Ka ihe mere nwanyị? Mụ na-egbu ya na ya. Ịsa nwana. Ọnwana. Madam. Madam. Oh, praise the Lord. Hey, ndị bụ ịgbalị ala. Onye na-eme ihe siri ike ya dị mfe. Ụgwọ a na-arị atụ egwu ọwa aha. Nnarị iwe otito. Eluigwe riwo tito, dadimo riwo tito, osinala lobiai. Okay, congratulations. Oh, in everything, give for a boy, Bruno Yagariwan, Bruno Yagariwa. And you say, do you get the only woman you might have asked him that's a congratulation. Eh? I want that we are going to give a candle. Let in there. A lot of doctors know in here. Eh? Ya Bruno ya ure bola Bruno ya riera. Sai Bruno ya gari. Bruno ya gari ure bola. Moka gaga. Na yo tito. Gaga not. Moka kwasi ingrateful. Ikwasiri inwe ọṅụ n'ime obi gị na-ewepụla gị ihe ịchọga achọga. Bupụrụ gị ibu anụ nwaanyị na ọgbụbedị gị. Nwaanyị iri mmiri dị gị erigo otu abụọ anọ ya ma ụmụ asatọ. Amadị m ọdụ dọkịta ụnụ. Ama m isi odigbo ụnụ mma. Ure bụ nwaanyị na-agụrụ m egwu. Anyị ga-ebere gị akwa. Ndị movie movers emeghị eme. Emeghị eme iyi gịlụ uwe mpe. Bruno ya ga-adị. Bruno ya. Dịkwa ya m agwa gị. Weta ego ọbara ọhụrụ. Weta ego ọbara. Ụgwọ medikal ma ego mọchara ebe a ga-ebupụ ya na. Elu ụmụazị kpọpụ. Ọbara gịnị ka unu tiri? Bịa were ego were gbuo onwe unu ego. Bịa were ego were gbuo onwe unu ego. Ndị dọkịta dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. Dọkịta dị n'ụdị n'ụdị. After one, nkwanye nwa. Chedi ka gbajila ka ga Nigeria. Ọgwụ ga anụ n'ugbo ga 16 injection. Ọgbabịa 14 week. Or 14 n'akwa na ebe ga agbagoke. Ka emetago ba nwoke ya. Akwa ndị isi a na-agbagara need injection n'isi. Omike isi ajọ ọgwụ. Ka bụ anaji mkpọbi ya wana. A ga-agba gị ya bọtụlụ anọ. Gbaa gị chlorotonic bọtụlụ anọ. Gbaa gị ihe a ị na-ahịa. Gbaa gị katita bọtụlụ anọ. A ga-agbaga gị na 24 injection onye ga-agba in 1 hour. Ọ na ibu buru ibu. Ikwukwu okwu na mmere ọ ga. Akwara gị ka o siela ike ka akwara ajị. Doctor. Chere ị ga-emedo ihe apụọ. Echi ụgba gị ga-amaburu ọrịa. Doctor. Doctor, easy. Whatever you're. Doctor. Chere kwuo. No shake. Shake ha na ka agwụla mbido ahịa nshi. Here red blood cell. Red blood cell go to low. Again, what did it say? Okay, we take our. Give me a mum. Look at hands. Make you with a crack again. I don't bother. Oh.
Okay, Mishano. Mishano, all my sugar, not get away by bush. I go to Internet to Guinea, make on your mugam. Oh, I will be okay by bush. Very good. I got Bagay note 21. Oh, not for all, eh? Sure, no go. Let me yaka. Chicken. Oh. Your customer, he got Papa and don't na phone. But have him upon Katie to buy 48,000. That's okay. He got one, they got Muzio 16, but I'm over. You know, just 16, major operation. Put him somewhere. I'm going to tomorrow of the womb. Now, tomorrow. And I'll be able to Moyana as a man. I've worked at the best more. Send it to Igbo for book. One along the got the highest order. Now, madam. This week, and I'm on. Every 30 minutes again. In the 124. You give me to my system. You know what? Oh, wait, I'm a doctor. You know.